Obiora nwonya ekwe isi welu goro etu ewe ojimoto mogo nwanne m ayi ojimoto meleze achụli awe ya na mana ezobu meleze na nnamu na-eburu a na-ebu isi gwelu nwanne m na-ebu a na-ebu eziokwu mara eziokwu ndị kpara nkata kọ achụla wee na mma ojimoto eme ọgọ Ugochi mere eze n'indi ahụ kalịcha judo obi ọra bụ kalịcha judo obi ọra emegolu mmịa ojimoto eme ọgọ bịa ngwa ojimoto eme ọgọ nwanne m atụli awa ya na ama eze judo obi ọra oge chilere eze wee gbachaa ya daalụ isi nwere ugo egwe eche ndị lagazi nwanne ogbu ebe oboro ya ekwe achụla ya na mma mana eziokwu nwanne m n'obi ọra nwanne m weta ọgọ mee ka Chineke kwụọ ụgwọ ya nwanne m na-eziokwu eze judo obi ọra ebe isi weta ọgọ mee n'ọchukwu ya agwụ ọgọngọ judo obi ọra echi ọkwa eli ọkwenu wee chụrụ aja ganalị ngosi ni ahịa ọchukwu ga-akwụ ụgwọ ya
atụle were na mma eze judo obuọra landlord nọrọ m etiti ike na site ego gị bụ elisi ọgarakwụ na nkwo gaba n'iru ife mmadụ mere n'aka anụ na ife mere kantel ha were oge edise yo chip ntedem abago ọgwa na onye ihe dị ka mmụọ odogwu na-akụ omeri nata iwe adịghị mma iwe ji obi ekwesịghị